Ọkwanudere kara aka na mapụ ozu afọ. Ọkwanudere kara aka na mapụ ozu afọ. You all are welcome to the great shrine of Efuma. Stainless. Yes, hope you have briefed them about the processes that are involved. Yes, the great goddess of Ma. Proceed with the process. Today, you all shall embark on a deadly journey. A deadly one at that. But fear not, for I, the great goddess of Efuma, shall go with you. Ọkwanudere kara aka na mapụ ozu afọ. Udene kara aka na mapụ ozu afọ. Efuma! Efuma! Ọkwanudere kara aka na mapụ ozu afọ. Udene kara aka na mapụ ozu afọ. Udene kara aka na mapụ ozu afọ. Udene kara aka na mapụ ozu afọ. Oke ijere oke mmanwụ mo. Oke ijere oke mmanwụ mo. Oke ijere igere mmanwụ mo. Oke ijere mmanwụ mo. Oke ijere mmanwụ mo. Oke ijere mmanwụ mo. Efuma! It is time! Oke ijere oke mmanwụ mo. Oke ijere oke mmanwụ mo. Oke ijere oke mmanwụ mo. Oke Efuma oke mmanwụ mo. Oge akara aka elugo. Efuma mmụọ oge akara aka elugo. Oge akara aka elugo. Efuma mmụọ oge akara aka elugo. Oge akara aka elugo. Oge akara aka elugo. Oge akara aka isi kara aka na-ebu ogidi. Ọdị isi kara aka na-ebu ogidi. Oke ijere oke mmanwụ mo. Oke ijere oke. Oke ijere oke mmanwụ mo. Oke ijere oke mmanwụ mo. Oge akara aka erugo ijere mmanwụ oge akara. Welcome back from the land of the dead. Onwards, you are half human, half beast. You are no longer ordinary Yahoo Girls. You are now Yahoo Plus. You shall control all the men, both white and Africans. You will earn in dollars, in pounds, and in naira. You shall be great among all Yahoo Girls in this city. Mother must pay. Mugu must pay. You shall pick from the pot of faith. Whatever you pick shall be your sacrifice. You shall pick one after the other. Pick! Pick! Efuma ijere mmanwụ we. Oke Efuma ijere ike. Oke Efuma ijere ike muwe. Oke Efuma ijere ike. Ijere ike muwe. Oke Efuma ijere ike muwe. Oge akara aka elugo. Oge akara aka elugo. Efuma ike oge akara aka elugo. Oge akara aka elugo. Ijere mmanwụ oge akara aka elugo. Oge akara aka elugo. Oge akara aka elugo. Now you shall read it out one after the other. I must sleep with 3 men every day, and their destiny will be taken away from them. I shall sacrifice my mother to great Efuma. I shall sacrifice my womb to great Efuma. I shall eat my shit and bread
every morning. I shall never bathe with water or allow water to touch my body. I have only 5 years to live. I shall run mad for 21 days. Now, you all have seen your faith and your sacrifice. Failure to abide by the instruction will only bring death, and it will follow you and your generation all the days of your life. Okay,